Igbo class world mma mmanụ daalụnụ. Igbo class ma mma ọ maala mụ na gị anyị melie. Igbo class jonjo anyị emezie ya. Ọmụnwa bụla ọlọ Nneka Ijelenze. Anyị bụ Igbo class world ọdịmma ndị Igbo, ndị na-akwanyite asụsụ na omenala Igbo, ndị na-agwa ndị nne na nna Igbo fakụzibere ụmụaka fa Igbo, sụbara ụmụaka unu Igbo, unu asụsụnala ụmụaka unu oyibo ka nke anyị ghara ifu. Faya amụta oyibo mụta Igbo, fa wee jilie ka ndị ọzọ mma. Faya amụtalili oyibo. Igbo nwere ọgụgụ isi, o nwere mgbe fa ejire ga-amụta oyibo. Nya bụ ka anyị rapụ oyibo kụzibere ụmụaka anyị Igbo, sụbalụ fanya famụta Igbo mụta oyibo. Ifuru na ọ ya amagbu onwe ọ bụrụ kpoo na oyoyo unu fugie ka akwụrụ anyị ghara ifu, maka ụmụaka anyị amazụkwa asụ Igbo. So ụmụaka anyị asụrụ Igbo, ụmụfọ ya asụ mba. Ọnya bụ na agbụrụ anyị ekpochapụ, ọnya bụ na anyị abụrụ efulefu. Nya bụ ka anyị dị nwayọọ ṅanataba azụ. Taa otu nwoke ekpeela nwunye ya, fana abọ bụ na United Kingdom. Ya ka fa kpesecha kịta m wee sịkwa ka m bịakwa kpeelu unu ka unu kekwe ikpe a nene. Otu nwoke emeela gịnị? Ekpeela nwunye ya. Nwunye ya mee gịnị? Agbalị ya anụkwaghị m. Nwoke na-ebe na-adagharị na-ajụ isi n'ala, ọ mara ihe ọ ga-eme. Ọ sị na ọ na-enene Igbo anyị abịa ma Igbo class world anyị tinye ọnụ na ya, na nwunye ya na-enenekwa ka amalụ ma ihe ga-ebu okwu obi okwu na ọ makwara mma. Ọ bụrụ na Igbo class kee okwu a keti ọfụma, nwunye wee nụlụ wee kwe ihe ekwuru, na ọ ya adịkwa mma na nke azi na ọ ga-atụnyekwa anyịzi mmanya, maka na o tego anyị na-eke ikpe akwụ ụgwọ. Maka anyị si na anyị keketa ikpe a anyị kụbazi unu chaji, unu wetebe oji wataba ezi ose tupu anyị tinye ọnụ na ya. Maka ndị anyị tinye ọnụ fe emebe mezie bibe ọfụma. Ya bụ nwoke a wee sị na nwaanyị a nọ na United Kingdom, ndị Igbo. Nwaanyị amụbugo ofu nwa nwoke lụkwa 12 years. Sọsọ ya na nwa ya nwoke biri, amakwa onye bụ nna nwa ya. Ọ nọlụ nke ahụ atụrụ ya n'anya, ọ na-ebe akwa si na ọ chọọ di ga-akpọbata ya ọbụlụ nke na ọ dị lonely. Nwa ya dịkwa lonely, na nwa ya chọrọ nwanne, na nwa ya bụ ofu nwa na ọ chọọ nwanne. Ọ bịa na-ekwu ịma na asị ihe dị gị mkpa gị kwube, gị wepụ ifele, maka iwere ifele n'ụkwalụ. Ị na-ekwu ihe dị gị mkpa na-akọsalụ ndị ọ dị gị ka fa ga-enyere gị aka anọkata amara ebe onye enyemaka si abịa. Ihe dị gị mkpa chọbịa wepụ ifele. Tụmandị ndị ụmụ nwaanyị Igbo, ịma na omenala anyị na-akọ uche anyị, ọ bụrụ osi ifu nwoke isi anya n'ụba gị, mana di ga na-agụkwa gị ifu nwoke masị gị na-alụ ya anya. Ọ bụrụ ihe omenala na-eweta. Maka ụmụ nwaanyị ụfọdụ abịago tiselu m mkpu si m na omenala anyị a megidekwa efa ka ihe a ga-eme ka a kagbuneti nwaanyị afụ nwoke dị ya mma ka ọ gakwuli esi ya, biko achọkwana m ịnụ gị, ịchọ ịnụ m n'ụbanụ m. Fa abịago kọsachalụ m ya si na omenala anyị a megidekwa na ụmụ nwaanyị ka ezi nke bụ na nwaanyị afụ nwoke dị ya mma ọ chọ ka ọnụ ọnya ọ na-alụ ya sa anya were ọdụdụ anya na-eli, ma o jekwunye ejesi ya nwoke ịmasịkwana m. Ọ bụrụ sọ ndị amasịrị ya na-abịali ya, kedu ihe ọ ga-eme? Ọ na-akpọzi afịa nsị a na nwanne m anyị etinyekwa ihe ahụ ọnụ na amarakwa ka esi ga-akwa anya bụ nwaanyị agadi nwaanyị ukwu wara, mana ka o si na-edi na anyị emeketa etinyebekwu ya ọnụ. Ọ bụrụ na anyị anọkatakwa ifu nwoke masị gị gakwuli esi ya na achọkwana m ịnụ gị, amara m ka omenala anyị ahụ ọ ga-ekwekwe omume. Ya bụ tinyebekweni ọnụ onwe alụ n'ukpa. Nwoke a wee sị na nwaanyị wee na-akọ ihe a na-akọchali ndị ọyị ya nwaanyị. Ndị ọyị ya nwaanyị wee fụchata ya. Ya bụ onye mfụchata kọneti ya fana abụ fa wee bibe. Ozugbo fa bibekwe, nwaanyị amụọ ejima nwoke na-abụ ka ọmụ. Ọ dị onye ịtọ nwaanyị a nwere. Ọ sigodi na mgbe ahụ ọ dị ime ahụ na nwaanyị a na-agbụ ya punishment, ya na-enye nnọọ nsogbu. Osi ya mee nke ọ na-ezi ozi dị iche iche, na-ezi ozi ka ụmụaka.
nya nnọọ ọsịa mee nke ọsịa si nri ọsịa mee ọsịa tụtụta akpụ ụkwụ ọsịa gbanye bi akpụ ụkwụ nya nwoke a emeketi ike a ọ na-ajụzi si ọ ka esi eme na nwaanyị a na-agbazikwa ya pọ n'isi ọ bụzikwa ihe ọnụnụ nwa bụ nke a ya bụ o wee si na ọ na-emekwa maka nwoke sikwa na o nwere akwụkwọ nwaanyị nwere akwụkwọ ọ na-eme na mgbe ọ dị ime nnọọ nwaanyị agbakọtara ya punishment ikegwu nya o mechie mmụọ nke ahụ nwaanyị si anya afọ ime na-enye nsogbu ọ si oke ka o kwene maka ọ fịara ahụ nwaanyị tụrụ ime wee na-emezi ihe a ọ na-eme ochie n'ọnwa ịmago ọsi anya tụtara ya nke ọsi ya na nke a na-akụ ya ọsi anya si ya ejekwa mebe akwụkwọ a na-eme akwụkwọ emechekwa ọmụọ ọfere arụ nwa to amụkwa nke a ugboro na-abụ ọ bụrụ nwaanyị nya nwoke na-abụ n'ofu nwaanyị na nwoke nke ọzọ ọmụbugo ọ dị ụmụ ịnọ fancha bili na-ebi n'ọfụma anụkata nwaanyị ebidokwala na-ayị ya nya bido nnọọ na-ataka ntaka na-emeghe agha na-emewu uwu ịmago na-akpọrọ ya nwoke enwetaghị akwụkwọ na-eje na-abịa na-enye ụmụ ya nri na-akatara ụmụ ya anọkatazie nwaanyị wee kopụzie na gị kopụ wee je kpebeli ndị nwe obodo na nwoke na-etretin laif ya nka na ọ nara ekwu ya aṅụ mmiri atọgbu iko na ọ na-amụnitọgharị ya na ọ na-esogheli ya nya ebe ọbụla ọ na-ejesi na-etretin ukwu ma religion ya si ya ma ya ejekwu n'ụka na-akọzi nnọọ nke kazi njọ ndị nwe obodo ji wee bịa bụ o jezi kpee ndị nwe obodo na die na-apịazi ụmụaka ihe na-apịa ụmụaka ihe ịma na mpịa ihe bi n'iwu ndị nwe obodo wee kwolu bịa wee chụpụ nwoke chụpụzie nwoke ahụ abịazịa asị ya ka abịa na-afụzikwa ụmụaka anyị ọzọ zọchikọla ebe niile si na nwoke ama mbịa na-afụzi ụmụaka anyị nwoke na-ebezi akwa na-agagharị ebe niile na-emezi ka onye na-efu efu ka ọ fụzikwa ụmụaka ya ọjọọ ọkwa n'ihe ka kafa meketa nwoke jezie kpee nye n'aka kọtụ na kọtụ kafa nọzi kịta nwaanyị na-asị na ọ fọsụrụ ya mariji na ọbịa fọsụ anya mariji ke ka ogbe nwa agbọghọbịa lugo 30 something na-eje 40 ka 40 something nwebugo ofu nwa dị 12 years nwoke bịa ṅụbakwa ya ka esi ka nwoke esi bịa fọsụ bakwaghị mariji ịmakwara na eziokwu na-akwụ ọtọ asị na-agbago nke bụ ibu ụmụaka ibu children ibu tata nke bụ na nwoke bịa fọsụ baghị mariji maka na o nwere akwụkwọ ka i wee nye nka nwoke abịago yọọ gị na nzuzo si gị ọ bụrụ na ịchọ ọzi m good and fine ka m bịa na-afụ ụmụaka m na ụmụaka m dị m mkpa ọjụ zọchikola ebe niile ọla agada gbachila ụzọ ka nwoke wee nwee ike na-adụ lonely na-adụ depres na-asọpres nwoke mmadụ nwoke si ya ngwa ka ntinyebe ego na akaụntụ unu ka m na-asọpọtụ unu ka m wee bịa na-afụ ụmụaka ịma ihe nwaanyị kwuru ọsị ya nya na-ebi enye n'aka ịma ihe o ji si anya na-ebi enye n'aka ka ọ ghara inwe evidence maka nwoke na-etinye na akaụntụ emechazie mgbe a ga-ekwu okwu ọ sị na nwoke ewetanuru kọpọ sisi afọ n'isi ụmụaka o nwere evidence na nwoke si na ọma nyekwu ya n'aka na ọ ga-etinye biya na akaụntụ nwaanyị ajụ sisi nyebi ya n'aka o nyere ihe n'aka ọma mbịafe ụmụaka nwoke jezie kpee enye n'aka kọtụ ka kọtụ kpezie nwaanyị alụzie na-aghịghị ọnụ maka o nwere ihe ọnwa ọ ga-ekpe nwoke a o nwere so je na-asịzi na nwoke na-afọsị ya mariji na-apịa ụmụaka ihe ndị jọji makwụzi nke bụ eziokwu ma polisi ifo ma nke bụ eziokwu so eziokwu ga-apụta ife ị na-afọsụ gị mariji mana o nwere onye kọnekti gị nwa gwakwara ya na ịchọ di na-agụ gị agụ na idulonli nwaanyị o meziri ihe ọjọọ kịta akpọgoro nwaanyị tinye nọmba ya bịa gbaa osiali ọkwụ ya kọnekti ọkwụ ya fụchata ifuru na ụlọ etinyego nwaanyị mmadụ na nsogbu ya bụ ihe nchọ ịgwa gị bụ nwaanyị bụ ji nwayọọ kwe ka nwoke tinyebe ego na akaụntụ gị o tinyebe ego na akaụntụ gị ọ bịa na-afụ ụmụaka maka ihe ga-aghọ agada gbachila ụzọ unu mụchazie nwa tugeda ịchịkọrọ ụmụaka ifuru na idigridi ya bụ ịchọ nwoke ga-abịa mụchala gị nwa ịchụpụ ya ịkpọkọrụzie ụmụaka niile ọ bụrụ nke gị na omenala Igbo ọ bụrụ nwaanyị kwa nwee nwa maka nwoke sikwa na-emere ego o wenegere ego o nwere akwụkwọ o wenego ego eme ego mana ọ gbara nkwụ mana ego ahụ eme bụ ọ bụgolu na ọ na-anụ gị ya bụ ọ na-anụ gị ọsọ gị ịbịa na ka gị na ya zụba ụmụaka emechekwa ụmụaka ga-achọ papafa ndị ọzọ o jikwa emeli gaa ihe nwoke na-akọ bụrụ
maka na akwụkwọ nwoke onye dị renew anyị erinu ya bụ o wee na-emezi mkpọmkpọ gaanyị maka gịnị o ji nwoke n'onu ọ na-eji nwoke n'onu gị ma ọ bụ ibu chukwu ịbụrụ chukwu ọ chọkwa ọ ga-enweta ya ọ chọkwa ọ ga-etelido ụmụ ya nọkatakwa enyi ya akwụkwọ ọ bụrụ na ijere rinulu nwoke a akwụkwọ ka o jee na-akpata ego bịa n'azụ ụmụ ya ịma na ụmụ gị ga-atalide afụ wele eze kpa ekwele ọ bụgodị na ị chọrọ nwoke sizi ọ bụrụ na ị chọrọ ya gị bịa rinulu ya akwụkwọ ọ bụrụ na iri na uluru ya akwụkwọ ka o jee na-achụ ihe ya na ụmụ ya ga-eri na-enye gị na-enyekwa ụmụ gị na gị na ya ga-awụnyekwa ọkpa na futraụzụ emechekwa agụcha maịlụ agbacha ọsọ agụọ maịlụ gị na taba n'ala Igbo ka e weziele tradishọnal rule wee kezie enyi ka amaziela onye nwe nwa na onwe mgbe ọ ga-elu ọ rapụkọtala gị ma ụmụaka ahụ ma onye zikwunye gị ego okwe na nkwa ya bụ kama anụ ga-agbanarị gị gbubulie ọdịdị maka okegoli gị oke na-abụ si gị na ka ọ bịa na-afụ ụmụaka na-etinyelu gị ego na akaụntụ isisi nyere n'aka rala ofu ọ kaala gị mma na ịrala ofu maka ọsigo gị ọ bụrụ na ị chọrọ ya gị rapụzi ya mana gị bịa rinulu ya akwụkwọ ọ bịakwa nje na-arụ ọrụ na-etinyelu gị ego na akaụntụ iweli na-azụ ụmụaka gị rapụzi anya ọsọkwa ya ọnụọ nwaanyị ọzọ ebe ọ bụ na ị chọrọ ya mana nwaanyị a dị gridi ọ chọrọ ọchọ ịbụ single lady ọ chọrọ ụmụaka ọ chọrọ nwoke mụrụ ụmụaka otu ichikọrọ mana omenala Igbo adịrị ahụ ọnya ifuru ya nwoke nwaanyị na-enye akwụkwọ ọ na-atagbu onwe ya n'afọ mana ụmụ nwoke na-ejelide akpọta nye gị si mpụ iwelikwefuo ike mana ọ bụrụ nwaanyị na-enye ị ga-ejelide ozi gbalide oru ọ bụrụ ihe jọgburu onwe ya na nwaanyị nwere bọtọm pọwa ifuru onwe nwoke mfụrụ na-aga n'ụzọ ofu mbọchị ọ na-akpọ foonu na-ekwu na-asị mmekete nweta akwụkwọ mmecha nwaanyị a ihe mmemme mmekete akwụkwọ m zuche ọ na-akpọ foonu ọ dịka onwe onye ọ na-agwa ifuru na nwaanyị ahụ na-emesie ike ọ na-emesi nye ike ọ bụrụ na ọ na-eme ọfụma ọma ndị na-ekwu ihe ahụ ya bụ ka unu ji nwayọọ ka ofe lola ala zuola anyị nri ya bụ onye nụọ di na nwunye ma na-ejibi onwere onye nke ebu shuga onwerekwa ebe ọ bara onwere ebe agụrụ ọnụ ngwele adịrọ ihe ama na-ejibie ịgbapụrụ ajọ mmadụ ịgbakwula ajọ mmụọ onye anyị na-agbapụ ịmara nke ọ na-eme nke ọ nara eme nke ọ na-eme nke ọzọ ya bụ bifo ịnụkwuo di na nwunye inyocha enye ọfụma ịma ma ọlụ agbagasịrị ọ ga-ekwekwe gị mme maka ihe afụ ọlụ gbagasịrị anụ ọ ga-ekwekwe gị mme ị ga-edi nkwe ọ bụrụ na ịma ndị nwee gbapụ maka ọ nwekwa onye ọzọ ihe afụkwa ọ ga na-emelili ofu ihe a ga-anya ọ na-aga eme ofu ọ na-eme ebe a nọọ iweli nke ị ga-edi iweli nke ịma ndị ịnọkọta sepụ isi ọ bụla ya bụ na nke gị ekpo mme ịmara ihe bụ na nke gị eme gịnị ekpo mme ọzọkwa bụ na nwaanyị wee si na nwoke ahụ na-enyochekwu ya ọ na-akpọ foonu nwoke abịa ụlọ n'akụkụ aja na-ege na-ama akịghali ya bọmba tu bọmba nọọ ihe ọ na-eme wee si nwoke ị na-eme one ahụ ọ bụrụ na ị na-eme imenye nye obele ohere maka ịbịa na-enyocha mmadụ too much ọ dịka ị na-asọfọketi ana onwezi ihe ị ga-enyochata maka ọnwago na ị na-enyocha ya too much onwezi ozolu gị ihe niile mana ị ga na-eme obele ọ bụrụ na ị ga-ebupụcha iru n'ihe bụ nke gị ị ga na-enyochata ihe ha na nso kama iwere ọdụdụ anya na-enyocha ị na-enyocha onwe ike na-eme ụmụ ihe ịmagodi fri ọ na-emekwa ya ọbịa ụfọdụ o nwezi ike ijidekwu ya na ajọ ihe ọ na-eme ị ga-ejide nwe ma ọ bụrụ na iji ọdụdụ anya eme mana imeghe anya na-abụ wee na-ene kpalakpalakpala onwezikwa nke ị ga-afụ the more you look the less you see ọgwụkwa ihe nsi ka ngwa unu na mgbede a onwekwa ihe ọzọ ka emesịanụ lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha bak ka ịlụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha ka ịlụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa onwe ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha anyị nwe mmeri anyị nwe mmeri anyị nwe mmeri ala anyị nwe mmeri anyị emeriela obi n'igwe meriela anyị emeriela ọdịnala emeriela
anyị emeriela, obi n'igwe meriela, anyị emeriela, ọdịnala emeriela. Ngwa ka emesịa anyị. Wow, Adalinda Ọkpara ekene gị, one love.